asị ka bido na nke restructuring na n'uche nke iche na ebe ahụ ga-aka ndị Igbo mma ọ bụrụ na ebe ahụ kedu ihe etu ọ ga-esikara anyị onweghị ife anyị na-akpọkwa restructuring n'afọ Igbo n'asụsụ Igbo mana onwekwaghị ife gbajuru anya dị na ya. Oge mbụ anyị nwere Azikiwe, nwee Ahmadu Bello, nwee Awolowo, nwee Ọkpara, nwee Akintola, nwee Tafawa Balewa. Oge ahụ anyị na-aga n'ihu, ndị ugwu na-aga n'ihu, ndị Yoruba na-aga n'ihu, ndị Igbo na-aga n'ihu, ndị Igbo na-agakacha n'ihu maka na ndị ọbụla nọ be ha. Mana ife emebili, ife ekwekọtara etu esichi Nigeria bụ ife a na-akpọ federalism, federal. Ma oge emere coup, ndị agha were ọchịchị, ha mebiri ife niile. Nke mbụ ka ha wee achapụ ndị Igbo na ọdịda anyanwụ, ha kee steeti iri na abụọ, isii na mgbada, isii na mgbago na north, na-achị etu o si dị ha mma. Ndị amị na-ejikọ aka na-achị, agha bie onweghị etu esi chinyekwa azụ n'ife a na-emebu mbụ na-aga ofụma. Ihe kasị nje ọbụla ndị ugwu na-achị anyị bịara kee steeti, kekwuo local government areas, nye ndị ugwu steeti itenaanị na Abuja, nye ndị mgbada 17, bịazie na local government nye oge 4 na itenaanị ndị ugwu, oge 3 na 17 na be anyị. Kano nwee ọgụ na abụọ na 4, Lagos nwee ọgụ, Bayelsa nwee 8. Ifu na anyị mmadụ ife adịghị mma. Ife a na-ekwu maka restructuring enweghị onye ọbụla mana ọ dị mkpa. Emeghie Nigeria makwu. Abịa na nke ị na-ekwu maka nke ụmụaka ndị be anyị, onye megbukọtara ọ bụghị na ụmụaka even ma ikere o wee too ya adị ọrụ nke eji ndụ eme gịnị. Eji ndụ eme gịnị bụ na onye dị ndụ enweghị ugwu, anaghị akwanyere ugwu. Ọ dịghị mma. Ndị be anyị oge a na-eme ohu, ọha bụ na si na ụgbọ mmiri makpuo mmiri maka na agbara ha ohu. Ụdị ndị ha bụ ụdị ndị be anyị. Ya kpatara oyi abụ ọ bụrụ na Buhari chicha emebenaghị anyị ife ha na-eme anyị, marakwa na okwu enweghị isi na-eyi emekọta anya pụọ bụrụ Biafra nwanne. Mana ọ bụrụ etu ife si kwụrụ kịta, enwee ike ime idozi Nigeria restructure, mee ka iwu na-achị, mee ka a ghara ị na-emegbu mmadụ. Ọ kara anyị mma ịnọ na Nigeria. O nweghị ife ọzọ, ọ bụrụ nnukwu afịa anyị nwere na Nigeria. Ife imepụtara inwe ike ile, and ihe imepụta n'ọnụ anị maka na ị na-eme nnukwu, ị na-eme n'ọgba. Ọ ya bụ ife na-ekwu maka ụzọ ife na-abụ ahụ. Nke anyị buru ụzọ wee bụ restructuring. Mana anyị ekerekwa ụmụaka akpakọrọ ha ike. Oge ha si anyị nọdụ anya n'ụlọ, anyị nọdụ anya n'ụlọ, mmadụ niile were anyị ma na anyị n'ibe anyị n'obi siri ike. Ọ na-abụ echefuo ife ụfọdụ ikele mmadụ, a na-aba mba nke onye ọ mere ya. Nke ụmụaka na-eme ya, o nwere ife eji ama na ụmụaka na-eme ya. Maka na o nwere oge a na-asị na enwe iwenye aka election
na Anambra steeti onye akpọrọ m bụ Nnamdi Kanu n'onwe ya kpọrọ m si na o nwere mitin ya eme ka na ya ụlọ ya ka mma na m nọrọ ya ka anyị wee nwee nnukwu obi siri ike. anyị pụcha nga nsị ya anụrụ next na ahịa enwe election na Anambra steeti nsị ya ka ebe iche ya eme na ọ bụrụ na emeghe ọsị aka gaa ya obi amụju m obi ekwe m amụọ m ka ọ ghara iwute ya wee si emekwụ ọ bụrụ na emeghe election obi ya n'ọnọdụ oge merie ile ka ọ nọ ife ya emezie bụ asị state of emergency. ndị Hausa ndị Fulani herdsmen nwere ike họrọ onye dị ha mma be ha ma ọ bụ onye be anyị ha gotere abịa ha chibe anyị as administrator. so oge nwatakịrị nwoke na-ekwu ife ha ọ maghị consequence ọ maghị ife olulu so anyị na-ama na ọ bụghị ibe niile ekwu na ha bara uru makwuo na ha bụ ụmụaka na-enyere ha aka ọ bụghị epụta iji maka na onye ọbụla nọrọ nga na-aba nnukwu mba imechezi uche. a na-edebe anya na United Nations nke ndị be anyị na-eme ọ dị ha mma gịnị ka ha kwuru na ihe nwe election na Anambra steeti ọkwọ ndị na-agụ akwụkwọ nnukwu akwụkwọ na-abụrụzie ndị nọ n'ụlọ. ọ dị mma ka anyị sọpụrụ mmadụ niile onye mee ife kwesịghị asọpụrụ ya asọpụrụ ya nwa nwoke ya mere ife kwesịghị asọpụrụ ya asọpụrụ ya kama anyị ama gafezie jizie ịsọpụrụ ya dakpuo n'ọfịa dakpuo n'ọkụ. so egwucha m ife dị m n'ọnụ ikwu maka Biafra maka restructuring bụ nọmba 1 asịsị were ọya bụ mbụ. achọrọ nke onye ọbụla gee ntị ghọta ife ọfụma. ọ bụ dịkwa nnọọ mfe echi mmadụ mana ife bụ ihe na-eche bụ ka etu ndị ahụ esi dị ndụ. ndị na-achị anyị ndị gọvanọ anyị ha nọ na nnukwu nsogbu a na-akpọ ha ọnụ mana ife ha mere bụ ka a ghara igwe ndị be anyị. ife ha ji eme ife ha mere bụ ka a ghara igwe ndị be anyị. ha enwedoghị ike ime ọ dịghị n'aka ha ime ụdị ife ahụ mana a sị emeka ya ọ dịka ya sị na agbara mmiri ihu na abụ ewee kwụsị igbu mmadụ. mana ụdị mkparị enyere anyị ndị mfọrọ nọ n'ụlọ ma ndị na-asị gwube mmiri si n'ọnụ ife gafere afụchara m ife eserese onyonyo niile sere afụchara m ha ọjọka ife mere anyị ajọka. onye ka m ji nọrọ na AIT kekaki wee yọba ndị mmadụ niile. ayọrọ ma Sultan of Sokoto yọọ Emir Kano yọọ Oni of Ife yọọ ndị mmadụ dị iche iche ha biko ka ayọba Buhari ya kpọrọkwa ndị amị ọgbajebere na Anambra steeti. onwe ife anyị na-akpọ egwu eke anaghị agba egwu eke na-eno mmadụ ana eke nke enojuona mmadụ one nwụgoro. so biko ndị Naijiria ndị ọzọ esola anyị yọwa biko anyị enweghị ife anyị ji eje agha anyị na-ekwekwu agha na West time. yọba biko ka Buhari ka obi ebere baa ya obi ka ọ kpọkọrọkwa ndị amị na-aghara na East gbanagịkwa ha ebe ha nọ. ọ ife anyị na-ayọ ọ ife mụnwa na-ayọ na o juru m afọ ọ bụrụ ha n'ofu ife ka a na-ekwu were ọnụ n'onye na-ekwu ya ma n'ofu ife ka a na-ekwu. mbọchị ọ daịtakwaziela anyị ikwu ofu onu
anyị ekene Chineke mana kịta onye ọbụla na-ekwu ofu ife onye mara ebe ọma ya bara anyị lụrụ ebe niile ụmụ onyonyo a esere olu na nke a na-akpọ United Nations nweghị ebe ife ha elu ọ dị mma ndị be anyị nwarago Chineke emego ya bụrụ ife Buhari rụrụ anyị ime ka anyị nọrọ ofu ọtakata anyị abụọ ya nọrọ ofu ebe ọ dị ka gasị na ndị Igbo na-aka aga n'ihu na mgba na-akpagbu maka ụfọdụ n'ime anyị amụrụ ka nụchara ọgụ rụtara na ihe gbasara njikọta ọnụ ndị Igbo ike ndị Igbo kwara mgbe a na-anụrụ ọgụ bụ maka na ha nọ na mkpagbu oluka ọgụ kwụsịrị onye ọbụla afịrịkwa gawa ọ pụtara na mkpagbu na-aka ndị Igbo mma mba ife mere anyị mere ibe nne anyị metọrọ ibe nne n'agha onye si Owerri nata si Abuja na onye si Abuja nata si Port Harcourt si Calabar si ebe niile asị nwanne anyị nata ada ya ọma anọ izuụka na-abụ ọhịọba ama afọ ebe edobere utela ha ụlọ ama abụ ebe akọrọ akpụ ama iwe wee ndị natara nata ka agha na-ebi ka a na-adọchiri akpa ha manye n'ọfịa ya ka anyị na-aya kịta Chineke eme ebere anyị na-enweta nwayọọ nwayọọ agbakọtakwa mana ọ bụghị ife nke batara obi mbụ bụ eziokwu mba na o nwere ndị wepụtagasịrị ma doghị shọ ma amaghị ife eji wepụta ha nwere ofuke n'ime ha si n'usoro gbaa na mbara ọkụ mega ha ife ọzọ dịgasị iche iche ife ọjọọ dị iche iche mana obi dị m ụtọ na ndị be anyị ebidogo ruobe isi ndị ọha na eze si na ife anyị na-emezi bụ onye wee nọgha ibe ya wee na ndị orubere kịta bụ ndị Anambra North na pati ọbụla ya esi ebe ahụ wepụta mmadụ ife ahụ ha kwuru amaka onye ewetu ego a na-aghafu n'ọchịchị ịzọ ọchịchị mekwuo ka ewepụta ndụ ka mma ndụ ya ka machi afụrụ na pati ọ bụghị ha niile ekwechara ife ahụ mana ndị kwelu ka na-ekweghị and ndị kwelinu ndị be anyị ya atụrụ ha vootu ndị ekweghị onwe ebe ndị ji azụ eje onweghị okwu ndụmọdụ ọzọ mmadụ nwere ike inye karịa ka anyị nọrụnụ n'ekpere Chineke kere anyị nụ marike anyị ka anyị nọrụnụ n'ekpere onweghị ife ọzọ onye nọ ugwu nọrọ ugwu onye nna ndịda nọrọ ndịda onye chọrọ ịna n'obi ya na osi chọrọ ịna ya ọ naba mana a sịkwara na asị na na-achụ ya anyị ekwughị ha onye ọbụla naba onweghị oge anyị ji tinye ọnụ si onye ọbụla naba kama na anyị jekoo anyị gbara egbo enu jee Kano jee Sokoto jee Jos esokwuru m jee fụ Sultan of Sokoto obi na Lagos esoro m jee nke ahụ o nwere ndị ụmụaka ndị Middle Belt chọrọ ịkpagharị 19 Northern States ha bịara ebe a nwere nne nke m ma ndị be anyị atụkọrọ ha ego atọ ha jebe na-akpagharị na-ekwu maka na ndị osisi nnaba abụzi ihe ha bụ okwu nọọ ntọntọ ndị amajiri ndị enweghị nke ha dị mma na-achọ ụlọ ha ebi na ọ bụ na ndị be anyị naba ya ka m ji okwu na nke ha gara mana onye ọbụla ya kpachapụ anya onye ọbụla ji enwekwa ife o ji n'aka tinye na nwere ndị ife na ha kpọọ screwdriver achọ onye ọbụla tinye na pocket
Opurobios Igwe Jenga.